Igbo bụ Igbo ndewonu. Aka m bụ ezigbote nwanne gị nwoke bụ Maazị UC. Ezigbote nwa amaala Adozi. Ụmụnne m ndị Igbo, ndị be anyị si na okenye ama nọdụ n'ụlọ ewu amụa n'ọbụrị. Okwu ọbụla a na-asa anya na ọ dịghị ebi ngwa ngwa na a na-agwọ nsị anya udu tieti na ya gbaka. Okwu mbụrụ maka gịnị? A sị ka m kparịa n'efere mba ụwa. Nya bụ agwụ wee buru m wee bata n'ihe ozi Parala Mock News wee na-afụ ihe onyonyo na. Ụmụnne kedu ebumnobi gị gbasatana ihe onyonyo ịfụrụ dịka onye Igbo na onye isi ojii? Ụmụnne m, asị m ọnwa mbụ eke jụrụ amaghị akpụ ka ọ bụ na agụba jụrụ adịghị nkọ. Kedu ihe eji eme abalị wee baa ya anyị? Ọtụtụ ụmụnne anyị na-efu ụzọ. Ọtụtụ ụmụnne anyị efugo ụzọ. Kedu ka nne na nna mụtara nwatakịrị wee ziga ya mba obodo oyibo, ikekwe ọ bụ na ọlaọcha na ọla edo ya, lekwuo ana ya ka nwa ya wee dịka ụmụaka ibe ya, o ruzie ebe ahụ ọ bụrụzi ụdị ihe ka ọ na-ewetara anyị. Iji obodo oyibo makwara mma, mana obodo oyibo nwere ndị ọ na-efevọ. Ọ bụrụ mmadụ niile jere obodo oyibo ma ekirie tata. Ọtụtụ ụmụnna anyị jere obodo oyibo aka kpara ha. Onye ka ọ ga-abịa iruo na mba niile dị iche iche, ị ga-afụ ndị isi ojii n'ụlọ mkpọrọ dị iche iche. Ọ gịnị ka anyị na-ekwu okwu a? A sị ka a mụọ ọkwa mmiri maka ozuzo, ya bụ mmiri ezobezie na-ezobe maka n'ihi enweghị ezi ndị ndu obodo. Onye kpatara anyị nwabụ ndị Igbo na-efegharị ka mkpụrụ ụkpaka n'ụwa niile. Unu n'anya, mmadụ one ndị ọcha ka ụmụ ha niile nọ na mba Afrịka agụ akwụkwọ maọbụ eme ọtụtụ ihe dị iche iche. Nke abụọ, mmadụ one ụmụ ndị ọcha ka ị ga-abụ ifete fa abịa n'obodo anyị wee nụọ nnukwu mama anyị oke iburu agadi nwanyị. Ka m gwa unu nke bụ eziokwu, ama na ihe niile ụmụnna anyị na-enwe bụ ka e wee nweta akwụkwọ ikikere obodo. Onye kpatara ha n'anya enu eru aka ana eru aka, asị kata ma eje ha ọgbụ ka ha rigoro nke na-abụghị na ha mee gịnị na ha nwetara akwụkwọ ikikere. Ọ bụghị their intention. Na other European country mepechara emepe, unu afụ na ndị nke ha ji aka ha edozibe ha. Gọọmenti ha na-enyere ha aka ha edozi ebe ha. Ha na-agbazinye ndị be ha ego, enwe ezi mmepụta akụ na ezi nchekwaba. Onye ka ị ga-abịa ịbata n'obodo dị iche iche dịka mba Amerịka maọbụ Israel, negori common Dubai dị n'azụ ụlọ be m ebe a. Unu afụ ka Dubai si emepe n'ike n'ike. Ịbịa na mba Afrịka, especially n'ala Igbo anyị, Chukwu okike gọziri ndị Igbo to the highest order. Mana ịma na ihe butere ya bụ ihe ọ dịka ala Igbo be anyị enweghị ezi mmepe bụ ndị ndu anyị, ndị ọhọta ọha n'ọnụ, ndị oburu nna ha ụzọ mụta diọkpara, ndị ọnọnso eru aka. Ndị ndu anyị bụ ndị na-etinye anyị jebe ejebe adị mma naba anaba adị mma. O nweghị ka nne na nna mụtara nwa ga-esi wee nechaa ihe onyonyo nwee afọ ojuju na nwa ha mụtara. Ọ dịzie ka atụrụ ji ebili gba aka nwa. Ọ dịzie ka atụrụ ji ebili gba aka nwa. Ajụjụ na-ajụ, kedu onye ya nọchi ngwuru ezinụlọ na ọ bụ na nne na nna kacha ma zero? Ọ dị ka ama nna eri eshi. Ụmụnne m ndị Igbo, agaghị m ekwu n'ọtụtụ okwu, mana achọ nka dịbụ onye na mba obodo oyibo na onye nọ be anyị ṅụjuru mmiri ala nne ya afọ tiri m ebumnobi gị n'ihe ozi edemede. Biko kawakwa ala tụsa ozi a ka ụmụnna anyị sonye ma tinye ebumnobi ha n'ozi a. Ụmụnne m, asị m okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa, mana eme ngwa ngwa emeghara ọdachi. Ndewonu.